Eba nsi amazi go and sit down. Si ana mgbe ọgwụ na-emebi kamera afọ anyị ebido gogo. Abịa na-eme ka ọgwụ na ha abụkasị ọgwụ. Ihe a na-esegasị o nwere ndị anyị etinye na YouTube ofu onye asị eyi ọkwa ahụ amadibe anyị ọ bụrụ na ya na ya si na ihe a na-adọwa onye ahụ dọnatakwa ya ndị izu ndị furu efuru obodo oyibo vidiyo ya na-akpọnata Ada guy odere kwụsị okwu. Onye nwere azụzụ ndị ka mba. Kụziri ya mgbe ọ chọrọ invest with ọ dịkwa okwu ahụ ugbu a gwa m ihe ọ dịkwa ụmụaka. Ọsọ ọmụmụ egwu mgbe mma atịrị na ya nkọ. Mana ihe mere o ji nọta Ị ga-ara hụ. Mana ata vidiyo ikwe a na-ajụ ata kedu ihe o nwere ike ikwu. Ata na-ekwu ekwu. Aga na ụmụaka na-enyomi ihe niile na-eme maazị. Ọ na-eche ka o rekwara chọọ ọgwụ ya. Ka o rekwara chọọ ọgwụ ya. Ọkwa ndị nọ na ahụ ka ọ na-eme. Ọ dịka ọ maghị ihe ọ na-eme ọ nọtazie n'ụlọ tiwara o muvebedi ide agbụ mgbe ọ ya ha emuve ide agbụ ide agbụ ihe agbụ ụgwọ nwa ide agbụ akọrọ Baba, more than I see by on guy about the more. Okay, for ya. And I tell you, on a PK. What it was only. You see? I didn't mean here. I got I back on Chineke.
ekekere ụwa kpọọ nna anyị ha na nna nna anyị ha maka na onye ọwụ na-amaghị ebe mmiri si mabe ya anaghị ama ebe ọkụ ji anyị wụ ụmụ Chukwu ọ ndị izu ọgụ ka anyị wụ and ebe a kpọrọ anyị ụmụ Chukwu ahụ Chukwu na anyị nso so anyị na-akpọ Chineke ekekere ụwa ọbasi bi n'ezu na-ekpechara ọgwụ si ya nna ya biko ya bịa nara mma ya gọziere anyị nna anyị ha nna nna anyị ha anyị nọ n'obi akụ nwata be Iroko nwanne m asị na ngwa iji eko ha akọ na ha because ọkpata nye ụmụnne nke ha nke ọ ga-eji na-emekwakwa enweghị ike ịkọ na ihe anyị na-ayọ Chineke wụ ya biko ya bịa mara ndị agha obi ha dị mma ya ji eme ka ihe na-adịrị ha mma maka o mere ndị ejighị mana ọ na-agụ ha ka ha na-ewepụta Chineke gọzikwa ha mekwe ka ọ dịrị ha mma ndị nwekwara n'obi ọjọọ Chineke enyere ha onye ya ọkpata oribe so ya eputu na ya eputu ma ọ kpata were chọba ndị ọ na-eje emegide biko Chineke ekwere ka o nwee ndị nwere obi ọma nwere obi mmepụ ya emekwara ka ibe ha dị obi gọzi na-enye gị nyetụ nwanne gị otu ọkpa ahụ echi mbara ndị bekee sụchara si na tree can not make a forest ịtabiri nye nwanne gị ọ ya wụ udo adị so anyị na-ayọ anyị nọtara Ikeji izu ọgụ ya 2013 na-asị na Ikeji anyị na-emetọbụ ya eme ọ nna anyị ha mechara bụ ya anyị ihe emekọtakwana ya ore wuo anyị n'ọkụ ọbịa ha jụwo anyị n'oyi na ihe anyị nọ na ya wụ totere mee inepụ ya anya ha Ikeji azụ sọ ndị izu ịgba ige na nkwachi ị na-ahụ ndị mba niile ibe ma ibe onye ya nọ ọ na-agbanata ya na-anọta Ikeji izu ọgụ Chineke nna biko Ikeji adịrịkwa na-aga ya na-ewetakwara anyị ihe ọma ihe ọjọọ abịakwana anyị nọrọkwa n'ihe ọ na-eme n'azụ onye bute nke ọjọọ ya eko anyị ya kụọ ya ọ bịara gbuo onwe ya ha ajọ ọgwụ maka na ihe iji tụrụ mmadụ si were tụkwara gị a ga-aṅụ mmiri a ụta ndụ na ahụ isi ike Look, I work on Obilo. Now, we take up in a kitchen. Because yours on the tea when I yours on the tea now, your hand now, you couldn't even know it back. Then you know, go, no, it back. I mean, yours are going to use them. Onyo and Ruben one name again. Bakite. Onyo and Ruben one near Bakite. Oh, Yammer. Oh, well, to hear Melino. Macaroon, ha. Otu ihe a mere n'ụwa o mere enyi nwoke na Lagos nwee problem na-asị m ata ndị ka esime nsị a na omeghị ka mma mma esime na ka esime ya nsị a na-eji nọmba Tiger mana akpọnubeghị nye even one day na mmadụ used to ịkpọ mmadụ biko nya jiri anụ be Tiger ma ọ ma bi ọsị na ya ma bi nsị ka ntest arịgo nọmba ya ntest arịa nọmba Tiger ọkpọ even Tiger nwere ike ihe echetezi ntest area number ọkpọ Tiger were ugwu ibe ọnụ senya bịa nwa be anya bịa na ya no ojeruo the next thing ọkpọrọ after 2 days na problem ahụ adụgo over Tiger
mana ọma anọ m ọ dịghị izi biko ọ na-adụ mma onye mmadụ nke onye emeniri nwanne ya nya mee ọkwa otuto nwa nkwụ na-egwu nne nkwụ ihụrụ iloko agụ na iloko adịghị mma agụ na ọdụ mma ibe ha ya na fon ya na ọ na-ekwu nke ahụ Igbo isi zuru aha. Igbo isi zuru aha. Igbo isi zuru aha. Good day, sir. Biko anyị chọrọ ka anyị mata onye n'ihi anya ị ga-ahụ obere nwa na-eme ka Okeke Idi Agba sị ka anyị mara anụ ma ọ ya nọkwa ebe a. Uto ntochi ịhụ ha na obidogo nke n'ụtụtụ a. So ị baptize ana n'ode obere nwa. Mgbe ebe igwe ya aka na ọhụụ full time enweghị agbamọsọ adịghị ya ọ mara ya bụ onye ndị izu ọgụ. Otu a ka ọ dị maazị. Kee ndụmọdụ na okwu nwere ike ịhapụrụ ụmụ Naijiria niile na-ele gị nọ outside country nọ n'ụwa niile. Ihe anyị na-eme omenala ọkwanụ ihe anyị na-emekwa ihe ahụ ka ndị ọcha ghara aghọwuzi na ihe ọkwa nke bụ nke ọma asịkwa m onye jide nke ọjọọ si jidesie ya ike onye ji nke ọma si jidesie ya ike ndị ọcha na-ahụzidi na ha ahụ sọntịn dị pozitiv nọs ka ọ ghara ịwụ sọsọ ihe ọjọọ ka ha na-eji ama anyị kagoso ndụmọdụ na-enye onye ọbụla bụ omenala abụghị ihe ọjọọ notwithstanding na o nwere ndị ọjọọ so eme omenala ma omenala abụghị ihe ọjọọ ihe eji ama mba. Ga-ekpere na ofe na-agọrọ ndị niile bịara ịnọnyere gị na ndị izu ọgụ niile. Ngụ onye na-akwa ngụ onye ji eko akọ na ahụ ya ndụ nka ihe akụ ihe enwe ụba nwa ụba ego onye mara ibe o si eriwu nke ọma Chukwu na ama ya na-agaziri ya ka ọ ghara ịbụ mgbe ọ na-akakwara nnọta ka onye ahụ nwee mis o ya eji anọtanwu okpere ndị nọtara anọta mee ihe ndị nọtara anọta na-eme. Anyị sị ka ị kọwaziere ụwa aha gị na aha echichi. Maazị Ọgọchukwu Obiọha Okeke mana ihe eji mara nwa Okeke Idi Agba ogbu nke otu a ka ọ dị maazị. A ga-ahụzi na Nkwachi. A ga-ahụzi otu a ka ọ dị. Ikemba boy.
Hey!